No. Sickness. Name, Maka. Hey. Chili. So, you have not your own idea of fun. Nah, it will be. Name. If I were taking my or Dunka or anyone, just Kupuku. Anything soft, anything. You will no, pass. And I know the office now. I can meet people guy but now I know outside. Okay, whatever. Just tell me anything. What's that plan? Now, Bobby, I make I change this barman. I never see man. I go. Hey, fella. Oh, you look different. Nah, pull on not or change it. Go be like a happy man or you. I'm not gonna from office, so ain't a photo as a secretary. You go up and down. No, we hear me, you know. I have this picture of you, always with fire, you know. About office, my dad. As a secretary, done it. Oh, my God, in the Buara, go on here from us. You're driving too fast. Are you hearing that cover? All the same, you're looking good. So, tell me. You see all the video. Mikolo. Let me know. This is for you. You need more. I'm here at your service. Thank you. Now that's what I'm about. I'm office for morning tonight. All the man at it. You didn't to me fagas. One of the man. I'm going to refresh. You don't Monday, Saturday, and I love now. I don't know. I am making my door, my head. Oh, my, I to make happen now. Almost go. I'm not suspectable. How the community the option today? I was going to come on. Shots. Every do. I'm done. I make up. I did talk for the first one in there. Yeah. So, Bella. Kwara mama na nsi turugba chọọ no dị n'ezinụlọ ụmụ abụ ada ekwesị m ịgba aka ai ka kwagwo maka ihe mụ m ekwukwa ofu ihe ahụ chimo ya bụ sign o nwere na ihe chọrọ ime Mechi, Chineke biko nyere m aka. Oh my God, I can't stand this. This is way too much. I'm sitting not to touch on. Yes, I need to take my place. After I had the job, $1 doesn't have any just lanolo, Winnie, Saho. You
I don't forget what I don't forget what I saw the mother. He may need to avoid. So in a fotam, can him a fotamas? I don't understand. Bella, I'm after just anything. You're not poor. Yes, I'm after this gorgeous, beautiful lady. You're always with her fans in the office. Look, Mike, there are a lot of things in Namahal about me. As knowing he only him about me, and the worst aspect of it, me never him the chance. The good man no, oh na mama home. Bella, you are my father's secretary. Oh. Look, I'm in office romance. Oh, Mike, onye na futa. So onye na futa zim kita wo onye na chi seduce come on again. For heaven's sake, Mike. What if I'm too much of a woman than nature who can get seduced? I don't seek for attention. Mike. I've not said you do. But, you know, I should have boundaries. Almost some things I'm not supposed to hear me and I'm not supposed to hear me. Mike, I'm a 14-year-old man in office. I'm a what she feel about me no big. And believe me, Mike, look at me, Mike. I'm from Ginanya. Igbo gezuku African Ginanya. Let's give this a chance. I'm from Ginanya. And I'm that you feel the same way. You made a mistake. Chisom. Kedu ka ime? Ihe mere onye ọbụla tete ha ọsịsọ taa, ọ nwere mgbakọ ọnụ mere n'abalị ọ na-achọ ha ịbọ. Wow. Ma ati Beatrice ya nwere n'ime ụlọ ya. Mama m ifu nya ọbata. Ka iru na ọnụ si dịcha ka onye ga-agba mba. Ọ dịkwa ka iwe n'iwe. Iwe na-ewe ya. Ọ gwara gị ife mere iwe ji na-ewe ya? Mba, ọ jụrụ m. Okay, onwe nsogbu ọbụla dị biko maka na oge m tetara ọ ka na-ehi ọnụ gaa. M ga-eji achịkwa ka m ga-achọpụta ihe mekwa na iwe na-eji na-ewe ya. N'ụtara. Ka ebe nwanne gị oke dị? Onye nke ahụ, ya n'ụla, amadị mgbe o ji bata nya. Biko ka m ga-akpọte ya. Ịma awụ na-akpọte ya anya. Ọ ga-eyiri ụlọ tupu che. Daddy, gị na nwa gị nwaanyị bụ ọbụla nnọọ. Madam nne. Daddy, ụtụtụ ọma. Ụtụtụ ọma nke kwadoro like this. Ma gbapụ abụ, enwere ebe m na-aga dị m ọsịsọ nnọọ. Mana Daddy, onye m chọrọ ka m na gị kwuo. Mike, Litejo. Lite na chefu bubiko. Mike, bilite n'ọkụ na chefu bụ. Onye ya nwa biko. Napụnụ m ya n'aka Mike. How am I close? Ama maybe dotere. Money
ihe a na ọ ga-enyere gị aka? Onweghị ihe na kọpụ dị ọcha na kichin, ọnya ma ejiji glass cup wee nye gị. Mike, lee n'ihe a mere ihe ọma megburu onwe m. Lee n'ihe a ṅụọ ya. Onye m chọrọ ka m na gị kwuo. Nwakwụbụzi, anụmanụ m. Daddy, ihe m chọrọ ịgwa gị, ọ dị nnọọ ezigbo mkpa. Ịgwa gị n'eziokwu n'abalị ihe mụrụ, anọ m na-eche ihe gbasara ya. Na-eche. Ka ife ọgwụ nke idetara Israel like this, ụdọ ọdịkwa. Daddy, biko ihe m chọrọ ịgwa gị, ewekwarala m iwe o. Ya bụrụ na ị chọrọ ya, gị gwa m na gị chọrọ, ọkwa na ị chọrọ gị gwa m. Beatrice kwuo ife ọbụla ihe chere ịgwa m. Kwụ na nne gị ntị. Daddy, achọrọ m ị na-eso gị na-arụ ọrụ n'ụlọ ọrụ gị. Beatrice, is it gịnị? I'm sorry. No. Ife ịgwa nkịta ịmaghị otu obiọma si na-akpa m. Oh my word. Ada, ọ ga-echechere ihe a n'obi gị na-abịa agwa m ihe a. Ugbu a ka ị na-afụ ihe a niile m na-akọrọ gị kemgbe. Daddy. Oh, this is wonderful. Thank you. Adanne. Daddy. O nwere otu eshikọtara nne gị ife anyị na-akọrọ nkịta? Mba, mana ya ekwube maka ya. Asị m ka m bụ ụzọ bịa gwagodo gị. Ọ bụ ma gị chọọ, onye mbisi gị ọ bụrụ ma ị chọọ gị gwa m ma ị chọrọ, ọkwa na ị chọrọ. Ọ bụ onye mụ na ya kpara maka ya. Maka na ọ gbagwojuru m anya. Ihe nsị m akọrọ gị kịta bụ na ama na Catherine bụ nne nke mụrụ gị n'afọ. But achọkwa nke ịghọta na Catherine bụ nwaanyị m jiri ego m ya lọta. Aghọtara m Catherine ọfụma karịcha ụlọ ncha niile. Ị na n'ife na-agwa gị? Sorry. Daddy, onye m na ya kwuru, mana ịchọkwa ka m ngwa ya. No. Ọ baghị uru gị kọrọ ife niile. Ọ dịzị sị ka nchọpụta ma ị kọrọla ya bifo gị na-agwa m ife ị na-agwa m. Mba. That notwithstanding, ka m jikene gị ka ihe mere iji nwee mgbanwe obi iji bịazi na-abịa agwa m ife a kemgbe m na-akọrọ gị ife anyị na-atọla ile lele. Daddy, dịka m si gwa gị, echeela m gbasara ya, chee ya ọfụma. Abụnụ m ada gị, akwa m bụ ada nọ n'ụlọ. Ekwesịrị m ị na-enyere daddy m aka, wee na-etinyere gị aka, na-etinyekwa nwanne m nwoke Mike aka, maka na ọ ga-akakwara anyị mma ịmara na anyị kwesịrị iji ụtụtụ na-achụ ewu ojiri. Ọnwa ya eburu ibu na-ebunye gị ịpụ n'ụtụtụ ịbata n'abalị, anyị chọziri igbu gị egbu. Ọkwa anyị nwa na-eri ego ọ bụ. Ife otu obiọma si na-akpa nkịta kemgbe nwanne gị nwoke batara n'ụlọ ọrụ a, Mike. He has made me so proud. Yes, Omeka nna ya. He's a very wonderful worker. Ebe ọ bụla m jere na-asị Mike na-eji na-eto ọnụ, Mike is my son. Mike is my son. Ndị mmadụ na-eneti ka m si na-eji Mike na-etozi ọnụ. Ọ kwa ka m ji chọọ ka iji m na-etukwa ọnụ. Chineke nke bi n'igwe ekene dịrị gị. Na gị onwe gị, ọ bụrụ na ị bịazie kịta na-enyezi Mike aka. Do you know what that means to the company? Oh, this is wonderful. Thank you. Having said that, ebe ya eme no. Ọ bụ na mbata. I ga-akpasị ife a niile. But before that time, ka m jikene gị, kee ebe ị na-achọ ịnọgodo, ka ebe ị chere ịnọ ọhụrụ. Daddy, ịgwa gị n'eziokwu, echebeghị m ihe gbasara nke ahụ. Achọrọ m. Ada, ichebe echiche gbasara ebe ị ya arụ. Na ị na-achọ ịnụ na ụlọ ọrụ nna gị, ị maghị ụdị ọrụ ị chere ịnụ, ị maghị the department ị na-achọ ịnụ. Daddy, no. Onye m ji si
ka m guzo jụkọ ihe gị ọ bụrụ na ị kwere tupu m chewe ihe gbasara nke ahụ. Daddy, ghọta ihe m na-agwa gị now. Try to understand. It's okay. Enwe nsogbu ọbụla. Ka m si kwuo, ọ bụ na m batazie ka akpazie ya. Daddy. Nke Igbo akpa gị ka ebe na-eje? Ebe m na-agbaga ọdị m ọsịsọ mana. Kekande. Oh my word. It's all right, my dear. Come on. Thank you. Thank you. I'm going in o'clock. It's all right. You get a tosses, you know? I'm a lot of season. Sorry. Love you. Come on, Mike. Mike, ị na-emezi ka ihe a mụ na gị mere ụwa ajọ ihe. Ke nke ị na-emezi ka otu a ebe m dị na ihe ọjọọ. We are mature adults, for heaven's sake. It's totally wrong. Are you for real? Mike, I'm here because no more. When it comes to me, it's a different story. Why don't you just stop your cheap blackmail? Mike, I like how I'm here in a mail. Here in a madroma. Bella. Can't you get it? What's the next plan? I mean, Kedios will not be me. In a paddle, each night we'll have him there calling Nama Canada. When you came away. So you're not to go, Joe? No. You're not to go, Joe. Being a father. My, come of it. It's not being a father. Being a father by mistake. Are you for real? Mike! Give me Naga, Mike! Mike, you won't come more. You're mine. Mike, you won't come. Not just so very okay. Just a matter of time. Oh God, you're mine. I will make sure of that. Trust me. So hurting me now. Oh no, you had a chance to make our story. Mama, did you write your own chapter? Margaret na-eme ihe n'ime kichin. Sị ka nyere ya aka saa. Na-eji. Ke maka ọrụ. Papa m onye nna gị adịghị ala na-arahụ ụra kịta ka o ji ekwo ụra. Biko bụba nwa akpa nna imechago ihe ị na-eme? Nna, anọ m n'azụ n'ogbe na mgbatị nne na na-abata. Sachasịa ihe ndị ahụ ekwekwela ka aja nọrọ na ya. Nne m Biko nwa ka ihe meziri ji wee hapụzi anyị otu aga nọrọ gị na enyi gị nwaanyị? Ebe ọkwa nna m chọrọ ijide ya. Ụmụ na ihe mere ya bụ na nsogbu gị na papa akarịkarị ụlọ Igwe ọbụla na-ekpokọ na-afụ ebe niile na-afụ onye ka m si nata ọrụ pụta ike gwụcha ekwesịrị ije ezu ike mana ọ bụrụ na ọ
gị na papa na-emekwa mkpọtụ kịta kwapụ akwa m na-ekwu bụ eziokwu ịmakwa na ha ebutere ihe ahụ ọkwanụ papa ụmụ amaghị m ihe mere papa ụmụ mmụọ mgbe ọbụla ọ na-akpa m ekwurekwu ọ na-eme m na-ekwucha ọnụ ọ ya nwawa ihe na-ebutecha ihe a niile ọgwụkwa nna m chọrọ ị na-eme ka mkpọtụ na-adị biko eji m chukwu ụgwọ oge unu were ya nwayọọ megide ndị mmadụ ga na-ege ihe niile ọ na-akwụ ebe a oge ọbụla ọ dịzie ka a ga-asị na ebe a wụ ụlọ agha biko I don't know if you already cared, but I'm strapped to my chair, and you were charming until you saw your chance to kill, and all I had was ever yours. Upon your